Igbo bụ Igbo kedebe unu, ndị Igbo lienu, ndị Igbo nwanụ, ụmụ unu zukwa unu. Ụmụnne m ndị Igbo, anyị abatago na-agba nke ịtọ nke ịnọ. Mma achịkọta agba nke ịtọ na agba nke ịnọ ọnụ n'ife gbasatara the most sacred institution anyị nwere n'ala Igbo maka ndị eze mmụọ, the chief priest na ndị dibia. Ka anyị si were akwanyere eze mmụọ enwe n'obodo. Amatụrụ m maọbụ ama akwụkwọ m na ndị obodo unu nwere ndị a na-akpọ eze mmụọ n'obodo. Ịbịa n'obodo dị iche iche maka gburugburu, a na-enwe ndị eze mmụọ, ndị na-elekwata ma ndị na-ekwuru ndị mmadụ n'ọnụ mmụọ. Mana unu n'anya ka ihe si wee gbatakwuru na ọ bụrụ unu si na anyị nwa ga-anachi ha azụ na njirimara eji wee mara ndị Igbo, ife gbasatara ọdịnala na omenala ndị Igbo, anyị ga-eneba anya n'ọnọdụ ndị eze mmụọ n'obodo anyị. Isi m kwuwere nọọ mma sị kene gị na ndị obodo, ndị nze na ọzọ ewe na obodo anyị na ndị igwe na ndị eze kwesịrị itake the welfare of eze mmụọ n'obodo, ka o nwee ike ị na-enekwata ma na-ekwu ma na-agbaziri ife ọbụla mmụọ kwuru, without inegharafa anya ka ha ghara inwe ike ibute maọbụ ịtọn mmụọ nọ n'obodo maọbụ mmụọ ndị obodo nwe ka ọ bụ their own personal use. Ụdị ka ọ dị ndị dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ, ndị dibịa dị iche iche anyị nwere n'ala Igbo, ka anyị si were ji akwalitefe n'ọrụ fa ka ha nwee ike ikwuru ekeresi rụsie ọrụ ike ụdị o kwesịrị ịdị mma n'ala Igbo. Eche m na ọ bụrụ na anyị nebara ife a m kwuru anya, na ọ ga-aga ọfụma iweta udo, iweta mmepe, iweta ebe bere ugo bere, iweta ịhụnanya zuru oke yelu n'obodo anyị. Ozi a na nkụzi a na-agarụ ndị igwe, ndị eze na ọha obodo dị iche iche nke anyị nwere n'ala Igbo, ka anyị neba anya chepụta ife anyị ga-eji wee hazie obodo anyị, ife anyị ga-emepụta maka ọdịnala na omenala Igbo n'ogo dị elu, ka e nwee njirimara eji wee mara ndị Igbo, ka Igbo nwee ike ịbịatakwa bụrụ otu, were ofu onu wee na-ekwu okwu. Eche m na ị nwere ike inye m ife ichene ka eme ka ọ dị mma. Ụmụnne m, ọ gwụsịa ka ọ ha n'onu. Ọ bụrụ na ọ bụ mbụ ị na-afụ m, nnọọ sonyere m, gbasara m ozi a, gaa na my YouTube page, tinyere m akara subscribe ma ọ ya link notification bell, so that oge ọbụla m wejere ife ozi m ka ị nwee ike ijefu ya. Cheta na isiokwu anyị tata bụ the most sacred institution ewe n'ala Igbo. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Igbo bụ Igbo, ndị ebe anyị si na ikwu amara na ọ bụ ibe ga-ezi ya. Ụmụnne m, ndewonu.